Yes, this is my first time of coming here. If you like English, sorry, I'm listen to your video. Lanya, listen to me. Listen to me. Where your camera? Listen to me. Emana that na itorube. Ihi go be on internet. Go down. Don't come here. Echi, epotasim buto video. Itorole. Yes, itorolam. Therefore, I'm 29. Okay, man, here will am and gaga, but you have to. Yes, ma'am. What pay here na record or give a piano or give a piano. Okay, all the clothes should have phone. I will plan it. Puppy ha hit Unishi. Come here, Ziggy. Lagos, Nigeria. Okay, I wear jewelries and eyeglass. Are you online? Huh? Online, come here. Online. You're getting online. Yes, online, come here. They are here. Okay. Maybe I'll go for interview online. Interview the online. Okay, man, you know about a guy church. Oh, I'm out. Yeah, first time maybe ever. A guy church. But man, okay, man, you know what I'm wearing. But you internet in those or do. Yes, I'm out. Go on your side, send a second bianga for interview. Okay, anymore, dollar lads. Oh, you know, this is a interview for D. Yes. Oh, you was sharing your live stream yesterday. Yeah. And all what I can be an only line. Yeah. Well. Neferiaka. Amen. Thank you, Jesus. Neferiaka. Thank you, Jesus. It's all thank you, Onya. Chineke, I make a little Olisa Binigwe. Damn you. Thank you, which Jesus on your readinga. Thank you, MC Bishop. When I'm going to get tank, Jesus on your readinga. Thank you, which Jesus. Oh, your name and out, Dina. Neferiaka, give it on God. Thank you, Jesus. I got get testimonies in here. Yes. Yesterday, I share my join here. Obero Gigi end the life. So, my Ghana, your page. I have some testimony in the madam. Okay, I'm gonna page him na FB on TikTok, na TikTok, okay, but I need videos in the scroll. Yeah. Okay, I want a testimonies in the hotel la kanga. Yes, I got some testimonies. Bada. But Ejimi, because I'm the and mega yesterday so maybe I ended the live stream. Maybe see meter I can check your page. So after meter, maybe I check. We don't have to play again a page to dead not before. Between the post together. Neferiaka. Oloko leke egra la church. Neferiaka. Also, I'm on a program anime in Lagos every December. Program I can like you can like your experience. The experience. I can carry. And can we get a program here? How many years now? Okay, yeah, 3 years move in Lagos. So can be every December. And can buy a dear baby. Dear baby. Manandi madni decoram sometimes. Neferiaka. Boy, you say ori pai. Ori pai. Boy, onye di onye nwoke. Boy, ya di kachasidi. Orola no mume. Interview nke water. Ori pai. Ori pai. Daddy na manya nwanyi ogodo.
Daddy na amanye nwaanyị ọgọdọ. Ọgọdọ dị kara aka. Ọgọdọ dị kara aka. Oge eruole. Oge eruola. Daddy. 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 No. Thank you, sir. The phone na la gebi yo to ge la azu. Chango sa ebe ọkụ ihe ga-achate very well. Okay. Ka m weta tripod mgbabe ya ka onye ike nọ ọfụma. Edewekwele ya na window ebe ahụ ebe anwụ ga-apata nga. Telero zana. Chineke chọrọ ịtọ na inyere aka taa. Telero zana. Wetuo n'aka gị, tewe aka gị straight. Telero zana. Lakụdị azụ. Neferiaka nne. Neferiaka ibu ya. Neferiaka. Sawori pai pai. Ori bye bye. Tọnụ azụ. Ita miachi mma. Tọnụ ọ na-azụ lewe anya na wọlụ Chineke agbaghị ọkụ. Kpọwe ori pai pai. Ori bye bye. Ori bye bye. Ya azaghị taa. Bịa zam taa. Ori pai oyo. Ori bye oyo. Bịa zam taa. Bịa zam taa. Ori pipi. Ori pipi. Daddy. Daddy. Zam. Zam. Ime egwu agba. Mba, mama agba. Ịma ha agba. Mba. Ha nọ gị n'obi ọwa ara. Yes. Ise. Nsi Enwe ebra iyi. Mba. Telero zana. Lekwa nke ịdọ akọtịn. Ị chọrọ ịmara akọtịn n'ukwu. Mbeche mesi nnọchi ọfụma engine na sakọtị. Ịnọchi ewita ọfụma. Ajụrụ m gị sị enwe ebra iyi. Gị sị m chesi ịnọchi ọfụma. Mba, yi m. Ya amapụta ụtọ. Echere m sọ ọbụla mere ya evu ivu ụtọ. Ihe ọwụ nri nwa gị. Ya ahụ otu a. Na-efere aka nne. Ihe nyere mmadụ n'omume. Ama eme ya taa. Fewere aka. Ịbịara at the right place. Na-efere aka. Kpọwe ori pai pai. Ori bye bye. Daddy. Ya were phone o. Aha gị. Aha nwụ Amarachi. Amarachi onye. Amarachi Okorie. Amarachi Okorie m ga n'iru ma wege tafia kwe mana ihe emere ebe a ga-aba n'ihu akwụkwọ ndị ọzọ. Yes, ama m. M ga n'iru. Gawa n'iru sa. Iji ụmụ ole? Amụbe m nwa. Ịlụbuole di? Mba, alụbe m di. Nne gị na nna gị ha dị ndụ? Ee, ha dị ndụ. Gị na onye bi? Oke, mụ na nnukwu nwanne m nke tọrọ m mana ọ lụọla di. Amarachi fentiela mbụ. Mgbe m nọ secondary school. Okay, nara la fenti.
When na secondary school. Okay. Gịnị fentịrị gị? Okay, ọwa agụrụ because ọwa agụrụ mgbe m nọ school. Eri m nri mgbe m kwesịrị iri nri. Onye mere ji fenti ya. Na-ele anya, dewe ihu gị ọfụma na screen ebe a. Okay. Dewe ihu gị ọfụma na screen. Okay. Achọ m itiri gị mkpu. Yes, Achọ m sir. ịfra gị mba. Ka m fichaa kamera m very well ka ọ dị bright. Ma ọ gị bili ọtọ gaa kwụrụ ebe ahụ ihe ga na-abata dị ya ka ị kwụrụ ọtọ eme gị ntafu. Nọrọ otu dị ya. Nọrọ otu ahụ. Ọ dị mma nta nwoke. Nwata wụọ gbara ọnụ ya nara fenti. Mana ugbu a irimele nri. Erimere m. Fenti na-ala. Fenti bụ m ọzọ since ahụ. Nne gị na nna gị nwere nkara agbagha? Enwe. Ụmụnne gị ọ dị ole? I dị 6. Enwere nke ji aṅụ gofu n'ụlọ unu? Mba. Onye araba nke ọ nọ na famili unu? Mba. Onye aṅụrụ makwanụ? Mba, nọ ya. Ị lụọla ọgụ n'ụzọ mbụ? Mba. Ama achọ nsogbu. Ashị m ọ dịghị? Ashị m adịghị. Akwụkwọ o ji emeghị? Mba, akwụkwọ anaghị eme. Enwere onye ọ na-eme n'ụlọ unu? Mba. Anaghị abụ osiri ike? O siri ike. Egara m lab ara. Okay. Gwa dọkịta na m sị ya ma ege lab ara. M sị gịnị? Ya mee m lab ara. Ara siri ike awụ ezigbo ihe nna. Okay, mba o siri ike ọ dị soft. Dem you Chineke agbaghị ọkụ. Eleghị ime nri ba ya o siri ike o siri ike. Eleke m na-enweghị ya na. Aghọtabụ m ihe jụrụ before ya mere njisi gị na o siri ike. Eche m ime nri bezo ma ọkwụ ọtọ ka ọ daala. Enwere ihe siri ike na ihe kwụ ọtọ na ihe dara ada. Ele ihe ị na-anụ na ha nwere different sound. Sorry, sir. Ị na-agwa m ma ọ daala ma ọ kwụ ọtọ. Hem nọkwa ya na-agwa gị na-efere ya aka. Hem hụrụ nkwụ oche m. Na-adị bra na ya n'ime. Sorry, sir. Wepụ aka na ntị gị. La ya achọ m datọchị hịa. Sorry, sir. Ị jee yi pant? I'm eyi pants. Ụmụ nwoke ole ka ị gbawarala obi? Ana m agbawakarị ụmụ nwoke obi ahụ ọ na-agbawa m obi. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Enwela onye otoro gbagburu n'ụlọ unu? Mba. Egbe eluigwe agbagbule mmadụ na ụlọ unu? Mba. Ị na-aga n'ụzọ nwoke ọ na-eme gị? Wee ha na-eme m ọfụma. N'ọlụ ụtọ a ga-ewere anya nnọọ gaa nga hoolu dị enyowe mmadụ na tro hoolu lee ihe o mere. Mba, metụbeghị m ụdị ya mbụ. Metụbeghị m ya mbụ. Jee ezu oshi? Mba, ana m ezu oshi. Ebe ole ga-ebubo mbụ? Mba o. Ebetụbeghị m ebubo bido. Ebere gị ugwu? Mgbe m pere mpe, mma m sị ebere m ugwu. Mmaghị ese. Gị nwee mmaghị ma ebere gị ugwu ma ebe gị. Mmaghị bere ese gị. Ebere gị ugwu dịsi gị ala, ga-ese mmaghị ese. Ebere m ukwu. Otele, achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Taa nwee ike ịṅụ mmiri. Nwee ike ịṅụ mmiri. Ịma mama m bịatụbe mama m ka isi eme, nwee ike ịṅụtụ mmiri. Ọ nsị ka m jụọ njọ ga-ajọ bifo. Ma ịṅụ mmiri ga-efe ntị nga na? Mba, ọ maka ihe ekuku na-adọ m. Okukoro? Like ka ṅụtụ mmiri.
Thank you. Ija akpa ji otele akpụ. M na-akpụ ya wee. I'm like ịhụ aja ebe ahụ. Otele gị ọ na-eshi ushi. Ụmụ nwoke ole tara ala gị? Ụmụ nwoke akpọ ya 5 ka m na ha kpagoro. Ụmụ nwoke ole tara ala gị? Gị kụwara m ndị gị na ha kpara akpa. 5. Gị na-agwa m ndị gị na ha kpara. Ụmụ nwoke ole kụbiri ala gị otele? 5. A na-ata gị eji anyụ. Wee ama anyụ ọfụma. Gịnị wụkwanụ wee gị meshiwe eze? Leke wee na-anyụ ọfụma gaa takashiwe eze nga. Sorry, sir. M na-anyụ ọfụma. I told that out it is serious here, focus. Thank you, sir. Mgbe ga ga hụ pastor for di enwere mgbe chere ọchị nga. A na-ekweda anyị churches ebe ahụ. Mgbe gara na be dibia for di enwere mgbe chere ọchị nga. Mba bata aga m na nke dibia. Dan gị bịa nga bịa chere ọchị masị onye bịara na nke awụ dibia. Iwe n'iwe, sir. Ibịara na nke dibia ịntanetị gị bịa nga atakọchikere m eze. Ọ dị gị chọọ asị mmeghi ma mmiri bamaghị n'ahụ. Mba. Ị ma nri eshi? Mma eshi nri. Ụmụ nwoke ndị tere aga gosi m aha ha ọsịsọ. Chidebere, Ifeanyị, Emeka, Tochukwu na Ade. Otele sana. I werela otele gị nye Ade. Onye Yoruba ofu ọ nke a m bịara Lagos ka m matara. Dem you nwa bingo. I werela otele gị wụsara onye Yoruba. Sorry, sir. Nke bịara abịa i werela otele gị na-agbapabigide onye Yoruba. Oh, 3 years ago m bịara. Dem you. Edele ha otele gị gị bịa nga bịa gwa m sị m sorry. Asị m ka m anụ ma ọ ga-awụ ọkụ. Ya bụrụ onye Yoruba ka esi ka ị mara ma ọ ga-awụ ọkụ Chineke agba gị ọkụ. Ọwụ ị na-aga akwụkwọ nsọ gwara gị sị gị unu lụọ na agbụrụ unu. Ị bịara nga abịa ịgwa m sị ị mara ma ọ ga-awụ ọkụ nwa bingo. Ọ ga-awụ onye Igbo na-abịa para otele gị na ya otele gị ekwume waja oko. Onye Igbo bịa na-abịa ịkwụ ụgwọ isi gị na were amụ dee ya dị na otele gị agwa m ya ole eburuko ole ebe aji ọwara ya agbaghị this girl. No, sir. Awe masị nwoke ọwụlọ idinara ahụbara onye ahụ nọ gị n'ime awe maghị. Amakwa m ọkwa taa ka m matara. Amakwa m ọkwa nke ị na-ekwu ya ama m. Ege nye lo di mkpu ị na-eti. Okay, ọ na-awụ m na-eme ana m alaiki ka nke nwoke na-etikwe mkpu. Because nke nwoke na-eti mkpu ọ na-eme m ya na-agụkwa m ọfụma. Ege si na alaiki ka nwoke tiwe mkpu a na-etiri gị mkpu. Ma o nwego mutu. Okay. Mgbe ọ kọlụ na-abata. Ke blọkọ ya. Ọ wụ tekwesịrị esha blọkọrọ m ụzọ. Ablọkọla m ya amadị m onye ọwụ. Ege ye elo dị mkpu ịtọ ka na-etiri gị. Mkpu ị na-eti. Okay, mkpu na-eti o. Bebi meshiwe m iyi ka ọ na-atọ m ụtọ. Na mkpu na-etikarị. Baby, meshiwe m ike. Ọ na-atọ m ụtọ. Genotype ọ gị? AA. Blood group ọ gị? AB.
Atala gị mbụ ga-ewere ahụ nyọpụ. Mba. Kpọọ nọmba ha. 081 44 77 5051. Congrats. Thank you, sir. 081 44 77 5051. Iwo ye ebe. I'm onye Imo State, onye aka ọkwa. Ebe na aka ọkwa. Owere aka ọkwa. Ebe na Owere aka ọkwa. Ụmụọkala. Okay.